biko na onye ọbụla aka onye ọbụla na-apị na lọv biko bịa kensịrị ide ife ịdọrọzọ mbrọkwa ego n'ụtụtụ a enwe taịm eji akpa nkata nwee taịm eji ekwu ife dị serious maka ọ bụrụ nwanne gị nọ na nga ọ dọrọ nkọ kọmentị ya na-ede ka ya na-ede biko kwanyere onwe gị ife akaba ụtụtụ enwe ụdị program anyị na-eme this comment adị ala but this particular one anyị na-eme ndị mmadụ nọ na nga and mma gwa gị na ndị anọ na nga egburo mmadụ ọ bụrụ na fa gburu mmadụ mefe ji nọ na nga ọ bụrụkwa na fa mere kidnapping mefe ji nọ na nga ọ bụrụ ya mmadụ ite anọ na nga mmasị gị na ife tinye fa na nga bụ iberibe ifefa na-ekwu n'ọnụ ya na ifefa na-eme onye ife tinye fa na nga mmadụ asị gị na nafa gburu mmadụ egere m ife Soludo kwu n'ọba ige efe Soludo kwu n'ọba gwa onwe gị eziokwu wepụ sentiment na emotion and ekwuburu m mgbe izi Soludo jide fa nsị na mbụrụkwa gọvanọ na mba ejidekwa fa the videos na Facebook ada asị asị onye ọbụla na-agba na nze midia ma ife nkwuru n'isi ụtụtụ na mbụrụ gọvanọ na mba ejidefa maka na enwe ife na-ekwu n'ọnụ ga-abụrụ enwere gọvanọ any steeti ibu nụ aruo n'obodo Igbo ka ị na-ekwu ife dị otu a and the fact na people na-arịa atụtụ ife ị na-ekwu ka ọ gbachi gị nkịtị thank you iforori ọfụma agwara m unu from the beginning na mbụrụ gọvanọ mma ejide akwa mbụrụ gọvanọ mma ejide enwere iji n'ihe eji wee jide get mana ka ngwa unu nke bụ eziokwu ya asị ka eme ife a normal ifuru ife dị ka ebe mmụọ nsọ anyị ejidekwu ya ma asị nnọọ ka eforo oke esi akwa ọkọfa otu o si wee ekwesị ijidekwu ma ebe mmụọ nsọ ekwesị ijidekwu ya onye normal because onye sịrị ndị mmadụ weta akwụkwọ ka fade dị problem ka egbotesịa dị akwụkwọ ka ekpe ekpere gbaa dị akwụkwọ ọkụ ide problem gị na akwụkwọ ekpecha ekpere gbaa ya ọkụ dị problem ama solve ife na ebe nka na ebe dị otu problem ya esi wee solve ọ bụ mmadụ ga-enyere mmadụ ibi aka ọ bụrụ spirit ka nye gị obere example insecurity bụ normal woman being ndị ka mụ na gị na-akọs insecurity ife dịka hardship bụ ndị gọọmenti na-akọs that one so kedu ebe spirit nọ wee batazia na ịsolve these two problem na na insecurity bụ normal woman being like me and you na cause insecurity abịa na nke hardship ife mere iji ata afụ ife mere nji ata afụ bụzi gọọmenti mere ya maka ọ bụ na gọọmenti mee ife kwesịrị na afa ga-eme anyị ga-ata afụ mana ọma dịsị ka ụdị nke anyị na-ata kịta oke m na-anụkwa kịta na next year na achọrọ ibidokwasị na inwe ego na bank 800,000 na ị ga-akwụta asa mana nke esi wee kwadete maka ife na-azị ibidokwa na agwa ndị mmadụ ego na tas ị na-akwa tax na ego ndị mmadụ nwere na bankị ịmaka ife na-azị ibido nke a ga-emekwa onye na-atara ebu ka origokwuo dịka ị na-strọgụlụzi na-agbadatakwa obere ọpọ na ị na-agba mbọ that is the problem Soludo gbuo ofe na family gị just like that ya gbuo ofe so ọ bụrụ na ọ bụ gọvanọ igbuo ofe so ọ bụrụ kịta na ọgụ bụ gọvanọ igbuo ofe mana igbube Nigerian gọọmenti mee na ọkụ adụrụ n'obodo amụ gị ya Emeka na one ka iri ị na-asị na Soludo gbuo ofe ajụ gụwa na onwegidere ife akịta ọ na ikwesịbere igbu Nigerian gọọmenti ma sị ka ekwu eziokwu gụwa dere ife ọ na ikwesịbere igbu Nigerian gọọmenti obodo nwere mmanụ nwee gold nwee koko nwee timba nwegasị ife niile anya nwere ọkụ tupu amụọ nna m ọkụ adọrọ amụọ nna m bigide nwụọ nna m afọrọ ọkụ wee nwụọ mụ na onwe m arụ one ka ndị kịta afụbeghị m ọkụ so onye afọ dị nchaji mere na ọkụ adọrọ ọ na-ekwesịrị igbu the person onye mee na ọkụ adụrọ ka ọ na ịmara na afụ anyị na-ata na be anyị mere ajọ ife niile ji eme gịnị mere na ọ dị emegasị n'obodo dị mma ife dị ka Akwa Okuko eke hit na Onye Eze Jizọs ife dị ka ndị abịa Germany nwere ife ejife eme n'obodo a bikọs onwere urufa ga-abara ndị mmadụ n'obodo a bikọs gọọmenti emega ife niile ọ dị mma ife mefe ji wee relevant na Naijiria bikọs na Naijiria adụrọ mma ọ dị kịta otu ebe nsọ gị na-abịa bi na Germany nwere ife eji eme bikọ kedu uru ọ ga-abara mmadụ ọ ga-ekpere gị ekpere ka ndị mmadụ ya igbugo nwere na-achọ igbugo ebe niile dị oke ọ ga-ekpere gị ekpere ka ị nweta ọrụ juru ebe niile ọ ga-ekpere gị ekpere ka a ghara ịchụpụ gị n'ụlọ ọ bụ na ị arụ ọrụ gọọmenti na-akwụrụ gị ụgwọ ụlọ so na ịfụ na ndị dị ka fe nwere ife eji feme anything gbasa spirit nwere ada value ihe nwere ife eji eme ndị mmadụ agago fa chefucha ụmụ ife niile
so obodo ọbụla ifuru ife dị otu aka na-eme onye gwa mere cheki na baanyị ụdị egbe ndị polisi na-ebu na ndị amị na-ebu na ndị nche na-ebu aka na-ezu ori mana ị na-anụ maka London jee jụọ mmadụ ị mana na London ị mana ndị polisi adịghị eji egbe ọ bụ na ijetube ọnwa onye ma si ya na-agbara nsịsị gị na London ndị polisi adịghị eji egbe otu isi afụ ndị polisi na Naịjirịa fa na-agagharị ndị nke na London adịghị eji egbe just imagine that ndị polisi na-agagharị n'ụzọ adịghị eji egbe akwara na moto na-agafe adịghị eji egbe ọ nwezie ka ife si wee mee akpọzie ndị nke ji egbe fesi n'ọfịs bịa mana na Germany France ndị nka fa na-eji egbe n'ukwu fa mana fa afụrụbe m onye polisi ji egbe n'aka since niile m gagharịba na Europe afụtụbe m onye polisi ka o ji egbe n'aka ọ na-adịfa n'ukwu then na London fa adịghị eji eji mana bịa na baanyị fọfe burucha ogologo egbe ma ndị mmadụ ka na-ezu ori maka na obodo adọrọ mma yes people onye ọbụla gbagidere mbọ gbata nwa ego na Naịjirịa iwere strength iji wee gbaa mbọ gbata ego na Naịjirịa bi obodo oyibo ị ga-abụ bilonia ifuru odochekwa ifu na strọgụl nwu na baanyị na-agba mbọ ụba nwa aka fe ọtọ fe gburu mmadụ fe mara aja ife lụwa ụlọ mee ife dị otu those people bi obodo oyibo with that the same strength afa ji ka m na-agwakwa gị ọ dịrị easy survive na baanyị because everything ị na-eme dị n'isi gị o nwere ebe help si abịa ife ọbụla ị na-eme dị gị n'isi iyi ahalụ ịkwụ ụgwọ ụlọ ọgwụ ije akwa ịkwụ ụgwọ isi awa gị ife ọbụla ị na-eme you always spend enwero dị nke ebe help si abịa mana ibe na ana bekee nwe ndị nke gọọmenti ga-emerụ gị nwee nke ị ga-eji aka gị merụ gị ifu na onye na-eme ka ọ na-agba ala na baanyị kịta ama ma ọgọdọ nka gọọmenti a na-enye aka ọ bụ na famili ga-enwere gị ịgbaje gị saịkịa ịgbaba n'ime afịa na-akpagharị mana ọ bụ na obodo Igbo gọọmenti ga-agbarịrị mbọ akpaje gị n'ebe a ga-enenegoro ya obere ọ bụ na ịdịrị agresiv enene o nwekwa ya dị alapụ gị na-akpagharị na striti ọ bụzia na ịdị agresiv na ị ga-ha amụnwu mmadụ atọgbago ofu ebe mana ị na-ayị ala nọ mara ọ bụ na ịdịrị agresiv ị na-eti mmadụ ife ị na-etiri ndị mmadụ mana iji ọsọ na-ayị ala na-atụtụ nkom na-agagharị onwe gị na striti gọọmenti ga-alapụ gị fanyere etinye gị ofu ebe a ga-alapụ gị na-akpagharị so ife mere iji wee nwesịa ndị dị ka Akwa Okuko egeghị itu na Onye Eze Jizọs so ị na-asịsị gbuo ofe ọ bụ na e nwere evidence gosi ebe fa gburu mmadụ ndị gburu mmadụ ama anapụkwa fa mana ọ bụ na e nwere evidence gosi na fa gburu mmadụ na ọjọbọ ka alụ isisi gbuo ofe ka ebe ịchọ ka ebe fara ebube mmụọ nsọ ka alapịa nye nwa ada arụ ọjọbọ wee kpọkọcha ndị mmadụ sọfa debe problem fa n'akwụkwọ fadecha problem fa n'akwụkwọ fe nye onyinye ya tait okpezi ekpere tụọ ya orivo ife anaba ya dị agwago m unu wee si unu na ọ bụ na a chọrọ ịfight ife gbasara ụda ife na a ya ebido from scratch na ọ bụrụ ejide ndị nke ejide ndị nka ọ bụrụ otu a ka o si wee dị ha nwanne isi ndere m star ka iji wee ị gara ijide ego star nwa wee subscribe ọnụ data nwanne because ife a na-ekwu ebe a dị very very important ị ga-efe Soludo kwuo iwu riri ka ọ bụ na Akwa Okuko ekeghị iti ife Soludo chọ ka fa jiri ọnụ fa confess ya na fa kwetere especially Akwa Okuko nke ahụ dịka Akwa Okuko bụgodu nọmba 1 Soludo ọ chọrọ dị ka fa confess ya and ka ngwakwa ga anụratino Soludo na-emekwa destin maka ndị ụka Soludo na-arụchakwa isi ọjọọ ife gbasakwara Akwa Okuko ka obi na-adịkwa ndị ụka mma nke akwa just the gospel truth because ọ na-normal ife ọ bụ na efe iri na Akwa Okuko na-eme agwa ndị youth na-aghari ndị youth brain na ọ na-ekwu n'ọnụ all the same thing ka ndị pastors a na-eme because imagine mgbe Akwa Okuko gwara gị ka agwa ọrụ gị oke ite ka ife dere gị na mma mmadụ abịa gị bịa kwụọ taịta na Afrịka ka pụrụ ewere ekpere gị ekpere ka ife dere gị na mma all the same thing ka ọ bụ all the same thing enwere ife dị iche because na ịkpọta onye ọcha bi na Germany si gwa ya ife na-aba ọ gasị gị si ya n'Europe onye ọcha bi na France igwu ya ife na-aba ọ gasị gị si ya n'Europe because fa bidoro na ụmụazụ wee marụ na ịgba mbọ struggle a ịbụrụ mmadụ mana na anyị bidoro na ụmụazụ wee kweta na spirit can help us to make it ị na-achịfe na akọrọ gị na anyị bidoro na ụmụazụ wee maa na spirit can help us to make it mana ndị ọcha kwetara na spirit can make them to make it in any way check go to Israel ọma onye obodo ụtụtụ ọma oke nwaanyị
chekie Israel obodo niile gba afọ okirikiri na-achọ igbufa mgbe ọbụla fa na-arụ mgbọ enwe nke nna ụkịta afalụ Chineke nna enwe nke nna ụkịta afalụ nke abịara fa gba dịka fa gbaa nka and fa na-eme nke fa ọ na-adị very cheap ma fa rụọ nke fa azụ ndị Israel rụrụ nke fa na ọ dị very cheap ọkwa ifo ọnwa obodo ọzọ gatara Israel nke ikpeazụ fa ekpochapụ kanda imagine their prime minister ịpụta na-agba obodo fa na ya na-anọgụ kuru gwa anụ danụ Donald Trump so kuruo dan kuruo ndan for na ongudo mana ọ bụsịkwa na unu achọrọ ikuru dan anyị were aka ike bịakwa again chegi and ime obodo gbara Israel okirikiri ne ọ bụrụ Israel si ka emebe ife by spirit na obodo Jizọs si ya ka achịka aka na abụọ n'ekpere ekpere egbuwe fana oke gị gotekwu data be problem so ụmụ ife niile a na-awara ntị nsogbu niile a na-enwe mgbe ọbụla a na-ekechikọta ife instead of imepe emepe a na-ekechi ekechi a na-ekechi ekechi onye ọbụla ma na ife merụ oke ngwa jikọrọ onwe gị ajụjụ just ife ajọs a very simple question na ma ọ bụ na obi gị egwe gị izu onwe gị ị na-afụ ndị dọkịta fe demand agriculture doctor from Nigeria nurses from Nigeria fano na UK fano na US fano na Canada all those people na-eme spiritual work mgburu ni ka ifugoro ndị UK or ndị US demand for them ifunu ga-ebe these people demand for them ọ bụ na these people they are strong otu unu si afụ na fa dị strong ọ dị gị ka ndị ọcha ma abịa na-akpọrọ fa na ndị ọcha na-abịa akpọrọ dọkịta anyị kpọrọ nọọsụ anyị mana eruo na nke ndị dibịa na ndị pastọ ndị ọcha etufuo ego so gịnị mere na ndị ọcha dị demand for these people ka unu na-ama na ife ọbụla dị mma na Afrịka na ndị ọcha chọrọ iwere ya gịnị mere na fa chọrọ iwere that one oke ifu president Burkina Faso Ibrahim Traoré ndị Saudi Arabia ka ife alụ na ndị Saudi Arabia si ya ka enyi ego ka ọrụ ebe a na-ekpe ekpere n'obodo ya ọsị mba obodo ife ụka na-ebido survive ịsọ dị ka ịrụ ọrụ fa ụlọ ọgwụ ma ọ ka ịrụ ọrụ fa kọmpen na ọ ka ịrụ ọrụ fa ebe a na-ekpe ekpere the man wee sị mba and jee na Burkina Faso na ka ịfụ na dama na akọtụgo ife gbasara ma ebe ndị isi ala na-ekpe na ebe ndị ụka na-ekpe ọkọtụgo ya down ọ fọzụrụ obere gakwa na nke Paul Kagame Rwanda omego the same thing mgbe ọ bụ na ndị Saudi Arabia sị gị ka fa help gị rụọ ọrụ gị na ebe ndị mmadụ ga-abịa na-ekpe ekpere why na-enwe so many things ị niile n'obodo gị the man wee sịfa mba fanye ya dị ego ka ọ were ya rụọ kọmpen fe kwere enye ka ọ were rụọ kọmpen mana fa chọrọ inye ka ọ were rụọ ebe a na-ekpe ekpere kedu ka ebe a na-ekpe ekpere ga-esi wee benefit ndị Burkina Faso mana ha rụọ kọmpen ọrụ adị ebe niile otu osu dị n'Europe ụdị ọrụ dị n'Europe South Korea Japan karịrị ndị nọ n'obodo otu ifu nọ na Germany ebe a kata ụdị ọrụ dị ebe a dị too much onye a mere ije ọrụ ọbụla nke ka a bịa arụsaba gị too much otu abara gị mba ma ọ bụ na ya ka kọmpen je kọmpen ọzọ chọrọ ọrụ kọmpens dị too much otu ụka si wee ju na baanyị ka ụlọ ọrụ si wee ju n'Europe South Korea na America jụọ anybody otu aka bụrụ ije street efu ụlọ ụka ije street efu ụlọ ụka otu a ka kọmpens wee dị ihe otu a ka kọmpens wee dị ihe and mind you kọmpens a na-ekwukwa bụrụ gọọmenti rụrụ ya ịma na a na-ekwu ya na-akọwarụ ya n'isi ọ bụrụkwa gọọmenti rụrụ ya akwa individuals rụrụ ya mana ka ngwa gị problem anyị nwere na be anyị ọkụ adụrụ ịma na ọ bụ na ọkụ dị Nigerian gọọmenti tinye sọsọ ọkụ sọsọ ọkụ Nigerian gọọmenti tinye ọkụ enwere ebe na Nigeria gara complain ka nkọwarụ gị why ịma na otu enwegasị so many people nwere ego ịrụpụta just onwe ike rụpụta ofu ewere one room rụọ place ebe a ga na-eme obugoro ife dị ka plastic bottle ana ebe a ga na-eme the thing mana ka nkọwarụ gị ebe problem na were onye afụchasị ego na oge egote jen na-agba fuel ike agwụ ya iche ndị mmadụ ma alụ ncha mana enwere ike nwezie mechin na anyị eji wee na-ebe datụ ncha and that mechin n'idiri ọkụ adọrọ na be anyị onye nchesi ego n'oge eji na-agbafu egote mechin o chefue mana ọ bụ na ọkụ dị onye afụlụwa dị mechin okporo ofu onye afọ ọlụgide sọsọ ya mgbe ndị mmadụ gobeziri ncha too much ọkpọ mmadụ si anya bịa achọrọ m ka inyere m aka ka anyị na-emefe gbasara ncha onye gbara na-apịrị ọfụ ka ọ na-arị ibie inyere ya ka ọ na-emefe gbasara ncha demand dị too much ọkpọta onye ọzọ demand adị too much ọkpọta onye ọzọ anyị nwere population sọsọ ọkụ ka Nigerian gọọmenti ga-etinye ife niile ifuru a na-egiri gbogbogbogbogbogbo ebe jọ sọsọ ọkụ nkwara akpa m na Nigeria all the problem adịgo solved on si gị all from A to Z the problem adịgo solved all these people ife na-arụ hotel
ọ bụrụ na fa amaghị company but ife gbasara company ama dị easy that machine ifo fa na-eji power that hotel farwa company n'otu a that particular machine that reason ama power nwe because engine na-eri nnekwu ọkụ engine na-eri nnekwu ọkụ so nya m ji afọ this in the spirit ife eji obere na-akọ jụọ onwe gị ajụjụ sọsọ obodo gọọmenti adọrọ mma ka e nwee ndị na-akọ maka spirit jee China foro ndị China na TikTok ifu ebe fa na-akọ ihe gbasara teknọlọji foro ndị Germany foro ndị France foro sọsọ obodo ga-abụ na iso kwara adafa otu ifu ebe ndị mmadụ juru na Facebook na-akọ maka spirit bụ obodo gọọmenti adọrọ mma ijugo onwe gị why kịtazi ego ne ka na-elefu gwa m ofu obodo ịma ife dịka Canada jee na TikTok chọba ndị Canada iforo ofu onye ị ga na-afọzi ndị ọzọ jee na Facebook jee na Instagram ka ife fa ga na-ekwu jekwuru ndị US ka ife anyị na-ekwu jekwuru ndị Australia jekwuru ndị New Zealand South Korea odoz obodo Singapore ife niile bịakwuzie n'Afrịka bịa nyochabazi obodo ife na ife ndị be anyị focus n'ife gbasara spirit mgbe ọbụla anyị na-akọ how powerful spirit dị but normal person carry spirit ka ife men jiwe gwa gị ife dị otu a jugoro onwe gị ajụ ọgụ niile a na-anụsi Israel ọ bụ na Israel na-eme ife spirit ọ dị ka Israel kara ịdị ebe ọ dị taa mana ọfa believe na sayensị and teknọlọji mgbe ọbụla fa na-arụpụta ngwa ọgụ mgbe ọbụla fa na-arụpụta ngwa ọgụ dị iche iche mgbe ọbụla fa na-arụpụta na-agba mgbọ onye me faka ji nọrọ ọ bụ na ife dịka n'obodo a mana mana gị n'ime ka a dọnyere ebe ahụ a dọnyere Israel kịta aka ji dị na aka obodo a ị ga-afụ a matured person na baghị ọkụwa na-agba ọ na-ekpe ekpere can this fire stop in Jesus name I stop this fire in Jesus name ịkwụrụ ebe afọ na-ekiri ya ọ na-ekpe ekpere ọkụ ga-agbagide gogide gbarie ife niile dị ebe a echikwa another person fụkwa ebe ọkụ na-agba ọjịkwa ebe a dị na-ekpe ekpere emasị gị faith mgbe nwe onye obodo ị ga-anọ n'obodo ka ị neta obodo anya ịgbafuzi onye ga-anọ n'obodo so ife akwa ọkọ ekehit na onye eze Jizọs ma bụ ife afa na-ekwu n'ọnụ ekehit pụtara opuru wee sị gị na ọ bụrụ ị na-agba achawo gị bịa ka ọ gwọọ ọrụ gị ọgwụ ka ikpu na-afụ gị ofu nke a bụtụ obere njọ mana ka m gwa gị ebe ekehit na wee kwu alụ n'ọnụ na mụ na onwe m mee several videos mgbe a bee ezigbo mgba mgbe ọ sịrị ndị yut na ọ bụrụ na ị na-azụ ọgwụ gị bịa ka ọ gwọọ ọrụ gị ọgwụ ka i buru ngwongwo ntụnụ n'aka na-aga n'airport that particular time ịma mmadụ na ọ tụrụ nga ịma na mgbe ọ na-ekwu ife ụfọdụ chemojos na-eme da vidio ịma mmadụ one ekehit tụrụ nga na that single statement so enwere gọvanọ ga-agbachi nkịtị gị bịa ka ọ gwọọ ọrụ gị ọgwụ ka ị sekpụrụ ntụ n'aka na-agafe n'airport and e nwere ndị ga-agbakwuru ya ozugbo je gwọọ ọrụ fa ọgwụ fa achọba kọntaktị nweta faruo n'airport ozugbo akụchi ebe onye a ma ijee na China ndị be anyị ga-egbu egbu aja dị n'ala jee na Singapore ndị a ga-egbu egbu aja dị n'ala Indonesia Vietnam maka ịfụ fa ejego na nke dibịa gwa ọrụ fa ọgwụ sịfa buru ntụ agaba na nwere ọrụ ụzọ ga iruo n'airport ugbo aka na-agbaworo gị ofu aka and aka na-agbaworo gị ofu aka family gị bịa mitie ya onye demand kwa ego a na-elegasị somethings ka i wee pụta family gị ya spend gị ego ama m mmadụ one ma one atụrụ life imprisonment na Malaysia ụfọdụ enwere nke m gwara family ya si ya no need unu ejere na nke pastor ma o jee na nke dibịa ofe bụ uche Chukwu ga-eme na enwere anybody unu na-enye ego na Nigeria ga-eme ka onye apụta emecha ngwa dị ga-esi ya no need spend ego nke ị nwere wewu nọ n'ebe a mbọsị ọ bụla isi ebe a wee nata ka ị nwee ego fọrọ gị na onye ọbụla na-enye ego na Nigeria na-eri dị ego enwere ife ọbụla onye a na-eme tupu obi aka ga-eje metụ this thing n'aka ịma the penalty so stand up and bear it as a man because na nke ndị Malaysia a na-ekwu Malaysia nye gị visa ime ya paspọtụ gị fadere gị edesi gị na fafu gị ebe ibu ọgwụ ị na-kwesịrị ibu because ị nwee laịsensị ibu ọgwụ na fa ga-egbu gị fadere gị ede na visa bịa idekwado m this question ọzọ idere ịjụ ebe ọzọ na moto egbuo gị ebe ọbụla wee dere m ya so ọ bụla m ekwuru maka Mazi Nnamdi Kanu ọ bụla ndị mbụsabụ Chineke kpọkwa gị ọkụ amụ enigwe ma gbukwa gị so ọ bụla m ekwuru maka Mazi Nnamdi Kanu ọ bụla mbụsabụ ọ na iburu onye Igbo ime ya dị ọnụ kịta kwuo maka Mazi Nnamdi Kanu gị na-eme all this rubbish life unu na-esusu ya akpọ ndị mmadụ sabụ mana Tinubu bịara ana Igbo bechaa ana Igbo na Tinubu ifuru
sometimes na wonder unu ndị oji ọbụka Chukwu kere ndị oji ị na-agba normal person sabo mana Tinubu bịara ana Igbo becha ana Igbo comfortable ọ na enwere ifunu mere mana unu ga-abịa na Facebook na-etere ndị mmadụ emere na agba ndị mmadụ kedu nwa bụ sabo the meaning of sabo kedu onye bụ onye isi ndị sabo ọ Tinubu mana ọ bịara ana Igbo sọ ọkpara ana Igbo sọ chọkpara ana Igbo na comfortable nwere ifunu menwuru mana anyị ga-afụ onye ọkada egbu onye ọkada so na ọsabo anyị ga-afụ onye baro asụ na ọsabo anyị ga-afụ keke asụ na ọsabụ but Tinubu bịara ana Igbo tụọbara ana Igbo tụchọbara ana Igbo na comfortable enwere ife menwuru ya jụọ Igbo kwe na-apụta nke open kwuo maka kwuo ijele speak for how many years ijele speak na-ekwu okwu na-ezu onwe ezo onwere ife menwuru ya mana unu ga-afụ normal person na-aga na street so na onye abụsabụ onye nke abụsabụ but the real people onye ọbụla bụ onye Igbo mana onye adị against Mazi Nnamdi Kanu na-akpagharịrị onwe fa dekwa kọmentị ọzọ kwudo na-eri anụ gị dekwa kọmentị ọzọ kwudo na-eri anụ gị ọ ka ndị mmadụ si ebugharị egbe n'ala Igbo si na mmadụ azọ Biafra ụtụ izu na-ebugharị egbe n'ala Igbo Mazi Nnamdi Kanu n'ala Igbo onye egwu ị na-agba n'ala Igbo kedu onye na-agbu ya onye na-agbu onye nweji Mazi Nnamdi Kanu egwu ị na-agba n'ala Igbo onye nweji Mazi Nnamdi Kanu Tinubu bịara n'ala Igbo even the time of Buhari bịara n'ala Igbo becha Igbo na comfortably kafanado comfortably without anybody scratching their body but ị ga-afụ anamado onye Igbo na-ere crayfish ọ bụrụ sabo ife onye Igbo na-agba ọkada ọ bụrụ sabo but the real people the whole world mana onye abụ sabo na-agara onwe fa comfortable ụka akọrọ fa na-arụ ị na-ajụ ma ayụ sabo Chineke sụkwa gị ọnụ sometimes na wonder all these usual people na-adị edebe comment adụ and fada ifekwa ndị idiot na support fa onye na-ekwuru maka Mazi Nnamdi Kanu bụrụ onye ahụ orugo sabo because na okwuru okwu onye mechie ọnụ bụrụ ndị ka ọ bụrụ onye abụ sabo mana gụwa na onwe gị na-ede ife inwe phone inwe Facebook how many times idiot wa dere ife gaa na page onye ka unu fụ na onye mere mere for one day si federal government free Mazi Nnamdi Kanu dekwa kọmentị ọzọ ka udo na-eri anụ gị Tinubu bịara n'Igbo nacha comfortably ka Tinubu na mana ị ga-afụ onye ọkada jide onye ọkada si ọnụ so onye abụsabụ jide onye na-akwabaro bụrụ ọsabụ kedu ụdị sabụ onye na-akwabaro ga-eme ka o ji fe gbasara Mazi Nnamdi Kanu onye na-achọ deri bred ya bụ Tinubu na onwe ya gọngọm a bịara ana Igbo tụọ ọkpa na ana Igbo gọngọm tụtụ ọkpa na-arụ onwe ya onwere ife imenwu every time sabụ mama na ura madịkwa the meaning of sabụ unu eche na otu ifu na ijere speak unu na-akpọ sabo ijere abụrụkwa sabo sometimes amam onye nye unu orientation all these names unu nụkwara arụ oyibo ndị ọcha so unu ebido sụbịa without knowing the meaning iche na otu ijere speak na ọgara eche na ọsabo ka ọ bụrụkwa sabo anụmanụ adịrị ife a jekwuru ofu onye majara akwụkwọ isi dị mma si onye afọ ya biko nya gwagodi gị ife bụ sabo ka onye afọ kọwarụ gị mụ na amadị ife bụ sabo onye fụrụ onye bi evu ka onye ala si threaten ndị mmadụ n'ihi ndị mmadụ egwu ka ụfọdụ n'ime unu na-eme the real people na fight for freedom enweghị time for this rubbish agbara eze deta gaba Mazi Nnamdi Kanu again aya ayusabo Chineke sụkwa gị ọnụ moto gbukwa da person na tinye like na da comment ka afụkọ comment ga ebe ọzọ anụmanụ unu na-agha ala esigo m ebe a jee European Union jee ma United Nations na-aga gaba interfere na Mazi Nnamdi Kanu case iji ọtọ dị ka ga-edide na-alarụ ụra nwe court case na Germany lapụ my court case na Germany jebe UK embassy for demonstration na Berlin ama m penalty ego na nkwụ ndị court na Germany because na nlapụ court case without any reason iri na na-achụ m yuzuru Chineke awụchi na m fụrụ gị anya udire na ya udika una na-acha ndị person ga-ekwuru unu okwu are you not a man mgbe anụ Biafra ọgbọ gị nọ n'iru ọgụ na-agbọ mgbọ nke gị bụ ịdị n'ala ike gị na enyi gị nwaanyị nọ unu na-amịgharị na comment section ife aka unu mee all the people na-etigbu m maka Mazi Nnamdi Kanu na social media unu ezuzugide fanjeni na kpụcha Army America kedụ ebe ọ nọ tata was she not among the people talking about Mazi Nnamdi Kanu before Army America kedụ ebe ọ nọ tata
Onwe nke na let's connect. Kedebe nke no tata. And so many others. All this comment una men ndị mmadụ ji na kpuchara onwe fa. Unu nwa chụpụzire ndị mmadụ. Bịazianụ bịa gwa okwu. You cannot talk. Onye kwa maka Mazi Nnamdi Kanu na otu oruo na-efe onye fara agba egwu na social media. Una nwapụta ozugbo. Look at her. She just here dancing. Instead of her to talk about Mazi Nnamdi Kanu. Mana ị nwere ọnụ nwee phone. All these things unu go metu so many people mgbe afanya mapụ ebe. Ke maka Igbo anya abịa. Ke maka Igbo anya abịa. Ụtakwu nke si na arịa na comment section na-ede eri. Onye kwụsịzi ya ikwu bụ nwa ama nkwukwa o. Mana ikwu ya ụmụ ka ngwu ben problem ndị ochie nwe brain ya ada arụ ọrụ. Men problem anyị nwe ọ bụrụ ma bụ gọọmenti Nigeria na-adịkwuru ụta because ọ bụ na gọọmenti na isi reform nwa ekwesịghị imechi university mesie secondary school onye ọbụla ebido from nursery school ọ bụrụ na ị chọrọ ije akwụkwọ ka a kụziere ndị mmadụ ka esi eche utu nọmba 6 Chukwu nyere anyị. Evidence why you not talking about Mazi Nnamdi Kanu again? Are you sabo? Imagine if a woman being the person a area like. Imagine if a woman being the person a area like. I nearly suffered baby because of Mwari. Okay. The comment about Kudu. Ka na agakwa n'iru ndị ba ige ntị otu akwa ọkọ fa no ifefa na-ekwu n'ọnụ mgbe a jide brain ndị YouTube mana ebe akwa ọkọ wee very big mistake ajụrụ akwa ọkọ ị na-eme oke ite akwa ọkọ amịgharịba kọba na oke ite bụ just a guy name na gịnị nwa ji wee mena ife akwa ọkụ ị na-eme oke ite thank you fa chụpụgo so many people na-ekwu maka Mazi Nnamdi Kanu ngwa gị number of women mma before na this Facebook na-ekwu maka Mazi maka men all this comment ka ji chụfuo those people nke Ami America bịara akwa na live video Ami America unu ma ọ bịara akwa na live video fendị mmadụ na deria onwe ka ozugbo megharịzi arụ asị look at what you are doing you're supposed to be talking ọ na-ajụva kedu na ife ọ bụ lapụnụ na ya aka oche ikwu ka mgbe ọ chọrọ ikwu ka o kwuo ọ bịara akwa na live video mechasị na family isi anya ekwuzira ọ nakworo onwe ụna afịa ka ọ ka na-akwazi ụkwara the idiot and all those fools chụfuru ya fanchere na-enwekwa onye na-ekwu no mana fa chụfugo the person na-ekwu ụfọdụ ga-ebido tụrịtị ndị gị tụọba na anyị Igbo ka emekwa gị nka tụọba na anyị Igbo ka emekwa gị nka mana Tinubu tụrụ ọba na anyị Igbo enwere ife ị ga-eme Tinubu na ihe eme onye Igbo ibe gị bụ sabo na Tinubu abụrụ sabo onye Igbo ibe gị na-agba ọkada bụ sabo mana Tinubu abụrụ tụrụ anyị Igbo ị ka eji ejide ya ka anyị nwe na isi ka otu ọnụ gị na nchọba onye mmeji ọ Tinubu bụ onye isi mmejide na ebe njide ọma pesịn mana ọma pesịn onwepe onwe ife emenwu ime ejide Tinubu mana ihe ejide onye ọkada jide onye baro jide nwaanyị na-ere ose nwaanyị na-ere ọgwụ ihe ejide ndị ahụ mana ime jide Tinubu unu achụfugo so many genuine people unu achụ ọnụ fenchere n'ọsọ anabụ mgbe si na emetigide mkpu yogide unu biko kwụsị na iburu ndị mmadụ na comment section na onye ọbụla ife wepụtara iru ya na-ekwu okwu Mazi Nnamdi Kanu kwanyere onye afọ ugwu na dis case adịrị izi unu asọsid unu achụfusigofa tata mmadụ onefọ unu nwa achụfusi na-amịgharịzi from fake account to fake account open camera speak with your mouth ka ife onye na-ekwu okwu you can do it mana ị gboro onwe gị man but you can do it onye dị na-amịgharị achọ onye bụ sabụ na onye na-abụrụ sabụ onye nwere na-apịrị ọbụ ka ọ na-ala ibi enu mba enwe m ike ikwurusu my comment section maka sọf ndị anụmanụ onwe eze ife dị mgbe ị chọrọ ịtụnye ma na-ekwu okwu gịnị ga eme and the reason you respond to that animal because odego that thing so many times na my video this is not the first time odego you ignore be that thing on the thing mmekwara video bedere m the thing enwe m court case na Germany lapia jebe Berlin ka jeme demonstration emecha lawyer kpọọ m sị m nakwa mana nwere case tata nsị yes
Or himself na ma akpọ ya na phone na me kwuru anything. So court sị na mma akwụ ụgwọ ndị judge si wee tukwuru ana ka judge the case. I paid 500 euro. Mgbe ego 500 euro ego Nigeria. 800 and something thousand. Ka njọ ọsọ kwụọ maka oburu demonstration njọ nwetakwara ego mgba moto wee chekwa nkwụkwa court ụgwọ maka na nkwesị ije court ejero. Nya ka na imbecile tukwa na ala nagala na-ekwugheri. Even Nigeria no nwe jana court ebe masị court bụ sebute masị na na ba na-eme video. Even self na-egosi nwanne masị na ka n'azụ. Mecha ya na even Nigeria when unu na-achụ ya bịa na court that day otu afọ bịa na afọ video ya na court. Ife kwuru bibu. Na na comment section na ndị ọ na fada afọ Ijeri. Ko kaliri unu. Unu na comment section na wakacha ọnụ. O je ko bata atin bịa na court gongo kwuru ndị yo na-eme video. Onye buru kwara na egbe gba afọ Mazi Nnamdi Kanu ọ bụ mbọbụrụ na fight for freedom with egbe na baanyị na Igbo. Na Igbo ka ebu egbe azọ freedom na Igbo ka ibu egbe. Wana Mazi Nnamdi Kanu nga na DSS office na Abuja. Otu an nọkịta obi ka na ibu egbe. Abuja ka mmeje. Na that nke ndị DSS a. Maka ebe aka ọnụ. Ọ bụrụ na Igbo. Mgbe a jụrụ ekene mafia Akwa Okuko ị na-arụ oke ite. O deputy Soludo jụrụ ya. Akwa Okuko dị na ịba gbagharịba. O kwesịrị ịgbagharị. O kwesịrị ikwu yes na ọ na-arụ oke ite. Na ọ na-arụ oke ite yes. E wee jụzie oke ite onye na-arụ ọ na-arụ ọrụ. O wekweghị na by faith. No iberive onu ya arụ ọrụ gị ọwụ ọkụ. Ọ bụ na iberive ọ ya na-agwọ ọkụ. All the same thing ndị pastor na-eme. You are going to make it in this year in the mighty name of Jesus. Amen. Ọ bụ na ime ekiri ya ị na-achịta azụkwa gị na nwere faith. Ndị gbasiri mbọ ike mee ike okwu na ekpere arụ ọrụ fọrụ. So ka a jụrụ Akwa Okuko ma ọ na-agwa oke ite ọ kwesịrị isi yes. O kwesịrị deny oke ite ọ na-abịa na Facebook eti mkpu 24 hours oke ite. Ajụzi ya ọbịa gbagharị basị na ọjọọ sụ gaa na-eme enye dị mba. Ị na-agwa oke ite. Deputy Soludo achọghị na oke ite ọ na-arụ ọrụ. Igwe ya na by faith. Go ji arụ ọrụ. No onye afọ kwe ọrụ adịghị ọrụ. Even the person if you believe you work for you. If you have a faith as small as mustard seed, you can tell this mountain to move. And after the move mountain. Mana ndị mmadụ ka believe ya. So Akwa Okuko the mistake that iwe were unu na anya na fana me video that time. And ọ bịa chọkọ wolo Igbo wee kọwa the thing. So Igbo. Even mana Germany ebe ọ dị ala nje na court Igbo ka nna asụ. A na-agbata dị onye ka nje court ka ya rekwata interpreter. Many times nje go court na Germany mbatakwara ara Igbo ka nna asụ. Ịma maka ife ka m wee kwucha ife niile nchọrọ ikwu. Ka m wee kwucha ife niile nchọrọ ikwu. Unu anya na funa Akwa Okuko ji oyibo akọwara ọ ka na-ese the man bụ deputy Soludo bụ onye Igbo. Ọ sị ọga ana m agwa oke ite. Ekpe ife o ji agwa oke ite ọ gụsịsịara ife o ji agwa oke ite. Oke ite dịkwuru bịa. So the man sị ya na ọ na-etinye arụ mmadụ n'oke ite. Ọ sị na ọ na-etinye arụ mmadụ n'oke ite. Si jee na bịa si bukọrọ oke ite ka eje ndị ma ọbara mmadụ adịnya ma pasị mmadụ adịnya. Ọ bụrụ ajụ emo na-agwa oke ite ọ sị ma mbara ọ da-agwa oke ite. Mana anyị na-afịa na Facebook evidio na-abịa agwa oke ite. Enwe sọntị na nwere ike idifend m. Ọ dị kịta otu ejigide mbesa ma na-ekwu maka Mazi Nnamdi Kanu na Facebook. Anyị na onye ọbụla na Facebook mana ndị ekwu maka ya. So what things are they deny? And what things are they deny? Say ba ka Akwa Okuko we bo mistake. More before ka dem go so dey kwu anything to follow here. Otu yi no kida e ga police station. Ya na na igburo mmadu. No na asị na imere ife dị otu. Nwanne na ide ekwu okwu ntị follow ya gị ma ọ bụrụ inwe lawyer. Na ide ekwu anything. Anyị na-afọsụ gị ikwu okwu. Maka na ya ga amarụ gị ife ga-abụ na ikwuo implicate onwe gị mana nke ya bụ na ikwuo ọ dị mma mana gụ asị normal person ị marọ mana gụ asị normal person ị marọ o ife je nwe lawyer ejego court so many times even mana Denmark emegide nche ịba George ọgụ na Denmark ọrụ ya na-eji nche ịba George ọgụ na Denmark even mana Germany emejego court chọrọ ịba George ọgụ
George osim na mama kwa na nọ n'ime court. Nsi ya yes. Osim then why nje abarumba? Nsi ya because na amụ na Nigeria, nto na Nigeria. Gwa bụ George je to be Nigeria before. Nna gba ka ife mema na Nigeria so na argument. Na tin na we mi we. Right na meto maka na say calm down. Nsi ya na ife abron calm down. This man no tukwu e wan talk so this man tukwu be je to be Nigeria before. Maka na njuri at the beginning of this case. At the beginning of this case, when you make it, asim kede phone. Sina nwa ofu ajun choye George. Asim mga mu joy. Nse no jeto na Nigeria before. Asim no. Say thank you. E wori sidin joy that question. Baka na be man gbe do my case. O ga che my argument. Ka we say akwesi kwa na ijebe. Aju akwa Okuko onemo kito simba. Ka ifa na sere mba. E nwere more than 1 million videos na social media bi sini na emo kit. Onye wa na apiro of gona adibia. Ke su eju ga sebas. O esi chasi ase ka fa yare ma. E ma na otu Soludo no kita. Video niile mme mkpọrọ afa Soludo. Otu ka esi we pack e. Ọ bụrụ na Facebook video niile imego maka Soludo, otu ka esi pack e. Nke maka opu so dị mma apack ya. Nke ma maka nkodo to pack ya. So e nweta ife si we mee kita akpọta gị. Ajụwa ga ajụjụ esi asị. Ta na ekiri. Fa ji ife ni imuke government. Ona muke government. Imo ife bu government sef imo na ụwa ma ekọdụ. Imo ife bu government imo na ụwa ma ekọdụ. Before fa do Akwa Okuko fa ji ife dị ka ebe 20 videos ebe Akwa Okuko na-ekwu okide. Ọ bụ na ọsụ na ya na-ekwu kọntụ lọ ya abịa. Ọ bụ na ajụ lọ ya, ọ ya ga-abụ ife oyekwu. Ma ọ bụ nya nwa ekwete, yes ọ na-eme okide. Enweju ekide ife ọ na-etinye n'okide okwuo. Oburo no osi no, you never say this, no do again, nwanne abia na ebe a ka ibia kowa sentiment and emotion. Akwa Okuko no oburo okide ka na okide just oburo guy name. Akwa Okuko defend instead of nya we kowa o defend be defend. Obu na ikiri be video je tukura na kiri the video. Akwa Okuko siri na ife ado ajos onye guy name. Ajos unya gosi na ị na-defend that thing asị na ị na-eme. Onye normal, yes, ana m agwa okite. The deputy Soludo ga-ajụ sị kedu ife iji agwa okite? Inwe ikikwe na ị na-etinye akwụkwọ nchi ahụ, na-etinye mgbere, na-etinye nka. Ọ sị ma na ọ nụrụ na a na-etinye mmadụ na ya. Iwe sị na okite dị na be gị. Si je buru okite adị na be gị ka eje test ya na ife dị otu ọ dị n'ime. Mami na wata, dịka magoro ni nwegoro confidence na ife ị na-eme. And those spiritual case. So when you say if not by faith. Fakane we quote we better can look at him. Ndu can say onye obuna na eba. The louder your aim, the quicker your best. Fasiki come and sow a seed of faith. A seed of faith. Get make it we may faith you 20 million people sow a seed of faith. Then we can walk mad if I walk or mad nab. As long that from my faith. So anything that has to do with faith. Enwe ke se be dibe. Ke sa Akwa Okuko for bara na fe gbasara ụmụ ife faith afet. Obrosu to ma George ema. Be fe enwe George ga ekpe mana obozu that normal one ema. Enwe udi George na ekpe udi case a. Enwe zo udi George ga ekpe zo udi case a. Ina agba okite. Agwa bụ na okite na. Oh, if ị na-etinye si n'ime abụ the problem. Ọ bụrụ na okite ase name abụrụ problem. The problem gịnị ka a na-etinye n'ime okite? Ọ dị ka egbe a na-ejide n'aka. Egbe abụrụ the problem. No, kedu onye egbe baa n'aka? Enwe ike na-abịa na family ka mmadụ ete egbe. Kunu fu na egbe abụrụ problem. Nkọwara gị na enwe ike bịa na family ka mmadụ ete egbe. Ofu ewuru nke eje chebe nche. Ofu ewuru nke eje gbaba nta. Ka ọ na-agbata anụ ka ụmụ ya na-eri ka ọ na-ele wee na-azụ ụmụ ya na skuul. Onye nke ọzọ nwere nke eje supu ori. So na egbe adị mma ma egbe adị njọ site n'aka onye ọbara. Egbe baa mmadụ n'aka ka a ga-ama otu egbe si wee dị. Maka ewepụ egbe tata ndị Israel aka egbuchagova egbe sevuru ndị Israel. So isi na egbe ajọka onye sevuru ndị Israel. Then isizi na egbe amaka ndị egboko na bai ka efe mefa ji agba mkpamma ọ bụrụkwa dịse ma egbe.
so Akwa Okuko kara ịgwafe na ọ na-agwa oke ite ife a na-etinye n'ime oke ite bụrụ problem. Ọ bụrụ dị na-eme oke ite ife a na-etinye n'ime ya, what are you putting inside? And ịma na ọ doju adoju na be gị eje buru ibu ịtọ enene ya. Ọ bụ na nwere ife jikọrọ eni part of woman being ya na ọjọọ so mgbọrọgwụ na mkpa akwụkwọ na anụmanụ ka ị na-etinye ya. Enwere ife gọọmenti ga-eme gị. Na Nigeria odogodo ime na-enwe freedom of worship, so iyi efe ife ọbụla ị chọrọ ife mee ife ọbụla ị chọrọ ime as long as na ife afọ ị na-eme ada affect ndị mmadụ. Ịchọ sef na Nigeria na-efe nkịta gọọmenti ama akpụrụ gị otu ịgbata nkịta igbuoru ya nkịta ọzọ were anụ nkịta nye nkịta nke afọ ị na-efe ma igote ewu gbuoru nkịta nye ma igote busu gbuoru nkịta. Enwere ife gọọmenti ga-eme gị, mana onye gbuo mmadụ wee nye datụ nkịta gọọmenti agacha iri gị je tụfuo gị. Mana ọ bụ na anụmanụ ka ị na-egburu nkịta ma ọ na-enye ya aja, enwere ife gọọmenti ga-eme gị. So na ị na-agwa oke ite abụrụ crime ka ịkọ enwere bi na wee commit any crime. No, kedu ife ị na-etinye na ya? Otu ibidogodo n'otu bịa zọgbu onwe gị na ide eme ya. And with ife Soludo kwuru n'ọba enwere any pass afọ na side Akwa Okuko. Ife Soludo chọbụ ka Akwa Okuko mere ya ọnụ sị arụ m ọjọọ bụ gbayarụ m. And ife Soludo ife a bụ ife ọ chọdebere ịnụ. Ife ọ chọdebere ịnụ. Ife ọ chọdebere ịnụ ka Akwa Okuko mere ya pụọ. Ịmakazi ị na-anya sị unu na-ayọ biko na mana na onye unu na-ayọrụ biko ịnụ that statement. Hai o video ka nji o phone aka nji eme video. Aka m ịgbanyere unu datin jirizie nwa na-akọwara unu ya ka i wee ghọta ife Soludo kwu. Soludo kwuchago ihe na mgbagbu na Soludo nwere brain prọfesọ ka ọ bụ o kwuchago ife niile. Ọ sị na onye unu na-ayọ biko maka ya na onye afụ na onwe ya ọ na-akọ na onye afụ ka kwechiri onye afụ ka na-ekwu na enwere ife unu nwa nọrọ ebe a na-ayọzi biko. Ife ọ na-akọwa na onye unu na-ayọ biko wee na-agwatu n'ọkọt o werego dị kesi tinyezie na kọt na aka ya adọrọzia n'ọkọt ka ọ na-ebezi, mana nke ahụ odogbu na ganya na-asị na Nigeria gọvanọ na-achị steeti nwee kọt nwee pọwa karịa any kesi o tinye na kọt ochi itipịa ya, mana ka anyị lapụgoro saida. So ife ọ na-akọwatụrụ nkịta na enwezie ka kọt su wee megidezie fainizie Akwa Okuko fa guilty ayọbazie ya biko as a gọvanọ o nwezi ike onyezie ya pardon si ya ngwa bịa bịa ya aka n'akwụ ya na-ekwuzi ife dotu again na mana ọ chọgodi ka kọt godi fine ya guilty. Ọ ya godi ya sị what of akwụkwọ na kọt afọ mere ya guilty nke a basị kọt ga-afine ya guilty ma ọ lapụrụ ya before the court suo ofu oyibo lapịa ọ prọfesọ ka ọ mụ ife o ya asụ tupu ị na-achọcha meaning ya na dictionary Akwa Okuko na ruo ya. Then ndị ọba youth ịnụ mgbe mmadụ sị na Akwa Okuko bụ onye eji eje mba ọsị gịrịgịrị ewesị na ọbụrụ ọzọ onye ọba youth kwuru ife mana nkwu ike ọbụrụ onye ọba youth kwu ya mana ka iwe ghara iwe Soludo apịakwa nke afọ okwu a na-aga abịa na nke eke hit abatabere ego mana ọnụ ya dị too much. Enwere ọtụtụ ndị dibịa ka eke hit wee nwee ego mana ejiderofa because igwe onwe gị eziokwu na social media ndị a na-anụ afafa na-eme ife dibịa bụ mmadụ ịta. Onye ọzọ na-emesikwa ife ike na-emetakwa ife ana bụ mmiri enwere ọkara agwụ, mana mmiri ekere ọkara agwụ nọkarị na ihe gbasara teaching ịkụzi nkụzi na nkụzi ka ọ nọkarị nkụzi ka ọ nọ mgbe ọ bụ na nkụzi ọ nọkarị gị bịa ka okechinye gị nke a merụ gị nke a gị bịa ka ọ nọrọ n'ụdị nka ife ọ nọkarị na teaching 24 hours since mmegharị ya about 2017-18 ka m bido ofu ya na social media. Ọ na-ekwu gbasara teaching ọ na-eme ruo tata nya bụ another person a na-anụ afịa anụ ejidere but other ones na-apụtazi a na-anụ afafa obere eke hit si from nowhere apụta afịa na-ada ebe niile eke hit nke Onye Eze Jizọs 2019-2020 Onye Eze Jizọs nwe social media ama mụ na maka nke ahụ. Na 2020 enwere onye na-eme ife spirit ka Onye Eze Jizọs wee nwee name na 2020. Achọ mmadụ onye na-ebe a ga confirm na ife na-ekwu obe eziokwu ka ọ basị onye ma na-apịrị of ka ọ na-adị ibi enu na 2020. Kedu onye ma 2020 Onye Eze Jizọs na 2020?
mgbe afọ onwere onye na-eme ife dị iwu ma ife spirit a na-anụ afịa ruo ka onye eze Jizọs na 2020 onye nwe ọgbọ ọ bụrụ ịma mgbe achọ nke confirm ma ife na-ekwu ọ bụkwa na asị achọ nke ese m na asị ideziara m afọ onye na 2021 bido Father all the mens onye eze Jizọs na-akpọ ndị mmadụ gaa na mmiri ọ na-abịa dị ka ebe mmadụ 15 12 ebu na-eju na mmiri mmadụ eburu mmiri kwụrụ ya n'aka na-akpọ nọmbịa and o nwere mistake anyị na-eme first dibia pụta na social media abụrụ kedu mafia ọ bụrụ kedu mafa dibia nwa na Asaba kedu mafa dibia nwa na Asaba ọfịa fụrụ agụ abụrụ first dibia pụta na social media ọ bụrụ ọfịa fụrụ agụ first dibia pụta na social media egburu ya egbu ndị mmadụ ji ebia were mma gburikọsi ya daga idi oji ya bụ first dibia bịa na social media emeka mama ifo ndị mmadụ wee je na bịa were mma gburikọcha ya one small boy gba dị mgbe ọ dị ka ọ na-ebu weight ya bụ first dibia after that one ka ọfịa fụrụ agụ pụta after that dibia ka ọfịa fụrụ agụ pụta ọ bụrụ ọfịa fụrụ agụ bụ first dibia bịa na social media all that guy bụ first dibia bịa na social media amara masị na ikpe a na ọ dị ka onwe ka esi wesị na ọ na-arụ mmadụ ana ka asị na ndị ya akọrọ ife gbasara ana na ndụ dị guy unu a na-echefu ka ife ma 10 years ago dị ka 1 hour to me before ọfịa fụrụ agụ apụtazi ya mmiri enwere egwe n'ezu adị mmiri enwere this teaching ọ na-eme tata ka o bido from beginning wee mebe first person kwu maka akwa ọkọ na social media bụ mụa mee video maka akwa ọkọ na social media enwe anybody so na omego video maka akwa ọkọ na dị social media bụ m ụzọ wee mee mmenye onye 500,000 nya post ya dị video ka anyị na-edate ya ka mụnwa post nke m ka anyị na-edate ya onye ọbụla sị na o bu ụzọ mee video maka akwa ọkọ na social media nya post o dị video ome nya dị post o ya azị nya chi ya dị video again ka mụnwa chi ya my own ka anyị na-edate fana ime maka ifo abịazi ndị dibịa bịazie bịa na-ekwugasịzi ife ọ dịzịa ka ndị na-agbazi mbọ nkịtị na-eji emebe anyị na nsede ma ndị na-akụ ugbo na dị sifụrụ apụrọzi mmadụ ka esi wee bịa na-ekwusi mba wee mee vidio wesị mba si akwa ọkụ ya butuo nsị ya butuo na-aghọta mụ na onwe m wee mekwa vidio maka enwere ise kwa fada na-eji ebukọsị ngwongwo na ngwongwo wee mekwa vidio aba dị mma wee kwuru man aka ị na-eji ebukọsị ngwongwo na ngwongwo niile ị na-ebukọ gịnị mere ị na-eji eburu ofu gọvanọ ma sinetọ jedọgba ofu ebe n'ọdị chifụ bụ problem ọ bụrụ ịpụta ije ebe mmadụ ije buru nwa na-atụ edebere ma jedebe sị na nke a na-arụ nka na nke a na-eme nka dịtị mgbe karapụ gị ọgwụ niile dị man bukọcha debe n'ụlọ ọ bụ na ike dị n'ọgwụ a dị ọgwụ ya egburi man dị man pọwụ ya dị ebe ị ga-afụ dị ama mụ na madịba dị kọfara ọkụ na-ele ka ọgụnị kwuru na-akpa mgbe ọ bụ na oje bukọrọ ngwongwo na ngwongwo na-adọjukọ n'ụlọ ọgwa gị na nke anụnwa na-eme nka na nke egbuo na mmadụ one nka na nke emee na nka dama na-enwe ndị pọwa ọbụla oji dama na-enwe ndị pọwa ọbụla oji ọ bụrụ dama nwe pọwa n'eziokwu gwanụ dama ọnwa ebe ahụ insekuriti dị n'ala Igbo gwanụ dama ya ji ebe a n'abalị sọsọ ya ka ndị mmadụ yara ijiri ya mụ ọgụ eme vidio wegwada ama na disi na ị na-eji agbagharị n'abalị eji ebukọsị abịa ebute n'ụlọ abara awa problem bụ ife na-adọrọ mma kwuo maka ya JPAC abụrụ the first person kwuru maka ema ma ife na-asị ikwu maka mmadụ JPAC na-akwa ọkọ bụ friend ana m agba gị ikwu maka mmadụ iya na-ege ntị ọfụma JPAC na-akwa bụ friend so ị na-aghọta JPAC na-akpa bụ friend JPAC mepere akwa ọkọ Facebook bụ ya akwa ọkọ n'ọkụ abụrụ ya ka a na-ekwu ọ friend ya ka ọ bụ ụka bụkwa ofu okwu ana m agwa gị ndị nọ na social media na-ekwu okwu na social media abịa na nke eke hit emegide m wee gwe ọmụ emere eke hit wee kwụsị ịsị ọ bụrụ ị na-azụ ọgwụ gị bịa buru ya n'akpa ka ị na-aga n'airport ọmụ mere o ji wee kwụsị dịtị mgbe m kwuru maka ndị dibịa enwere onye na-ekwu maka ndị dibịa na ndị pasọ ndị mmadụ na-afụ na ikwuo maka dibịa ma ọ pasọ nwụọ so rapụchakwa na ebe ndị mmadụ na-amagharị na soshal midia tata ma ndị pasọ ma ndị dibịa ma gịnị
ọmụa esi na nwata wee jebe n'oke abụ m nwa ana mgbe Akwa Okuko na Onye Eze Jizọs mba mgbe Akwa Okuko na Odumeje na-agbawo ọmụa mee vidio wekọ fana fana kpuo ọmụa gwa fana Akwa Okuko Onye Eze Jizọs si na kedu maka Odumeje si na Akwa Okuko bụ na-ata dibịa na-ata ọka eghere eghe Akwa Okuko wee sị ya itechago udo ọcha niile dị n'afịa fana bụ na-agbakọ oru mana fada akpọkọ onwe fa afa mana ị ga-ama na fana agba onwe fogwu ọmụa gwa fana kpuo ọmụa gwa fana bụ na-akpọ n'obodo dị hot na ife fana akụkọrọ abụrụ ife nchọrọ ịnụ aka nwee so many dibịa si juru ebe niile mana ife niile bụ kedu ka onye si ekwu kedu ụdị ife ị na-ekwu akwara ife ị na-ekwu na attract gọọmenti n'ebe ị nọ na ike eke hit kwuwara ọnụ abịa dị na mmadụ niile asef onye kacha wee kwuo ọnụ wee eke hit kwu ife asịsị ekwuru wee keti gị na ọ bụ na ị na-azụ ọgwụ gị bịa ka ọ kpeelụ gị ụgwọ ọrụ gị ọgwụ ka ị bụrụ ọgwụ n'aka otu ịbata na airport ị na-agafe emenyelu gị plen ịbanye jebe obodo oyibo that bụ the worst of it because ọnwụgo ndị mma juu na nga n'obodo niile maka ofu ọgwụ a anụ m da videos o mee video chie ka iji warning chie warning si na nnukwu akpaka m n'ọrụ ya ọ bụgo na gọọmenti abụrụrụ eke hiti m gara iji aka mgbụrụ eke hiti na ife afọ ọ na-ekwu ịma ụmụ ndị agha na-aga egbu na China ịma ndị agha egbu na Indonesia ịma ndị agha egbu na Singapore ịma na mgbe Obasanjo na-achị ịma na egburu onye Igbo dị 16 years na Singapore ka 15 years unu ama nke a mgbe Obasanjo na-achị egburu onye Igbo dị 16 years na Singapore fajere ịgba bọọlụ otu esi eje klọb ọ dị ka bọọlụ nke ebunye dị bọọlụ ọ dị ka onwe etinye n'ime ewere n'airport editeti even Obasanjo as president of Nigeria na-ayọ ndị Singapore biko den fabunati ya na Nigeria ka enwe Obasanjo taa dị gaa ya afọ ndị Singapore jụ kwụọ dị gaa ya ụdọ ịma nke a mgbe Obasanjo na-achị egburu underage onye dị 16 years na Singapore even Obasanjo na-ayọ ndị Singapore as a big man talk to big man the Singapore ekworo kwụọ dị gaa ya ụdọ investigate ife a na-agba then ije na Thailand enwe obodo a na-akpọ Ekwe n'Imo steeti ndị Ekwe agwụna na nga na Thailand ọ bụ na ndị Igbo nọ na nga na Thailand dị 20 ndị Ekwe dị 8 or 12 ndị Ekwe so ime obodo na-aza Ekwe n'Imo steeti ma na fa youth fa agwụna na nga na Thailand maka na fada abịa ofu fa na-abịa fa na-erive dị ka ebe 7-10 bịa under some moons fada akpata ezigbo ego ahụkọrọ ndị ọzọ nwee na nga kedu maka ifo ndị a na-ejidekarị bụ ndị na-eje agwọ ọgwụ na baanyị were abịa ndị ibe fa na-atụ egwu maka ndị uwe ojii fa nwa ama na-atụ egwu fevile na ọgwụ a dibịa gwọrọ fa na baanyị ga-eprotect fa n'aka ndị polisi bịa ma inu na-ejide ọnya inu na-ejide ọnya inu na-ejide ọnya and nga ndị Thailand na-ewe nta aka so mgbe afọ ka hit na akọdatị nka mma na udo adịrọ ka ọ bụzi na China ka ọ bụ na Vietnam ga-ama ma gba ọgwụ n'ime nga gbagbuo gị nke Indonesia wee bụrụ the worst Singapore ga-ekpe gị ikpe gbuo gị Indonesia ga-ekpe gị ikpe ijecha ya ngafe wee gbuo gị nke ndị China na-egbu ụfọdụ fakechi onye afọ anya azụ fesi na azụ gbaa ya egbe ụfọdụ fewere ọgwụ gbagbuo the person ndị China and before fe eme ife a nọ na nke a na-ezi ezo fa na-awụkọrọ ngwongwo na ngwongwo niile n'afọ nchọ na-arụ mmadụ ndị China adịghị eme ebere so obodo na-adịghị egbu mmadụ bụ Thailand ijecha ngafe alapụgo ụdị fesọkwa fajide gị n'aka nga ka iyi eje Malaysia bụ 50-50 fa nwere ike gbuo gị fa nwere ike lapụ gị mana Indonesia na-egbu Vietnam na-egbu Singapore na-egbu Saudi Arabia na-egbu North Korea nke ada eje dị side eje ndị a bụ ndị na-egbu mmadụ n'Asia ma fajide gị n'ọgwụ n'oge dịka ọ bara uru iwu esi ego ma ejide gị n'obodo China and China hapụrụ the worst bụ Indonesia the worst of them bụ Indonesia after Indonesia Singapore these two countries ka China njọ these two countries mkpọrọ afa ka China njọ ma nwa jide gị n'ọgwụ but the worst of them bụ Saudi Arabia ife Saudi Arabia na-eme ejide gị kpechaa gị ibe agbapụta gị n'ife dịka na field ambulance adọrọ ebe a ewere sọntịn kpuchie gị anya the thing na-adị ebe isi otu a bend ya down ofu giant nwanne kpuchiri kpu mask n'iru abịa sota were mma wapụ gị isi otu a ka ndị Saudi Arabia si egbu nketa
emecha fa na UN na anụ ọ dị ka kịta bụ ọgwụ ka fa na-agbazi ọ dọzị ka fa ka na-eme that style ọ dị ka fa na-agbazi mmadụ ọgwụ ma still ijekwa ebe a ndị anyị buru ọgwụ na-eje ebe a because na ezigbo ego dị ebe a so mgbe afọ eke hit na-akọ datị na ọ na-akọ ịma so many people ga-amapụta jekwuru eke hit ekechie one rubbish nyeba onye me nji wee si eke hit na ọ bụrụ na ife iyi na-ekwu bụ eziokwu gị bịa na mwa ga-agbado gị tiketi ka ijee Brazil jebute ya n'iru jebute ya na mma agbarụ gị tiketi nye gị kọntaktị onye ga-ebi gị na Brazil ma ọ bụ na ife iyi na-ekwu na ị ga-eme nwunye inidiri iji mmadụ wee na ya gụọ na onwe gị mee ya nụ ọ na ị chọrọ ego ọkaife ga bụ na ije oke chọrọ ị na-agba ọnụ na-emebisiri emebi so ụmụ ife niile a ka Soludo nechara ya wee kpụkọrọfa na ọ bụrụ ma nke uru na-asị na fa na-emekwa kidnapping chefuo nke enweghị kidnapping ọbụla fa na-eme ọ na fa na-eme kidnapping na amasị Soludo aka pịawa gofe ezigbo arụ na all those things fa na-akọ n'ọnụ so Soludo chọkọfa kwete na fa dị guilty kọtụ fain ya ndị mmadụ yọbazie ya biko nye nwa bụzi Soludo ewee sịzi oke mma pardon unu mana na-ekwe condition mmeju wee pardon unu mana na condition mmeju wee pardon unu ọnya ka ifere a na-eme and another thing bụkwa ife gbasakwarụ ndị ụka Soludo chọgoro ka o win go the election sef ka ya na ndị ụka dị na mọchọ ka ya na ndị ụka becha ọnụ nke a bụkwa another one ndị kwadeghị mana nke a na-ekwu uti ya ekwupụta 8 of November na case ama adịzi that strong because Soludo ya win na November 8 ozo ya win ịma na ngwara unu si na ịmụta ịdị na-ekwu ife ma gị na onye afọ adị na mma mana gị na onye afọ adịrọ na mma na ọ ga-adị otu a Soludo nọ Soludo arụrụ ọrụ tụrụ m n'anya yes Soludo arụrụ ọrụ tụrụ m n'anya because Soludo jere akwụkwọ bụrụ ya enwere ife ncha Soludo kara ime mana o mere ya mana ọ bụrụzi ka m na-eju wepụta sị na ọ yara ewin kere onye ga-ewin a sị ka a tụọ nọma vootu wepụ aghụghọ onwere onye ga na Soludo data nọmba steeti enwere onye mfụ na-apụta nwoke karịa ịpịa ka Soludo bụ o nwere one man gezma for this man ọ nọbụ na Labour Party mechaa je gbaba na APC ọ dịkwa kwụsịkwara APC gbapụtakwa ọ dị nke ọda man and another person bụ Ifeanyị Ụba ọ bụrụ efe Ifeanyị Ụba nọ ndụ ifu Soludo mgbe ọrịa hit gara Soludo ọ na-aga ojide tọwel na-eficha hit n'iru ya ma ọ bụ na Ifeanyị Ụba nọ ndụ mana otu Ifeanyị Ụba na-anọrọzi enwere anybody na-apụta for gọvanọ na-anabatiga ma Soludo aka onye ọbụla na-apụta jọt na-ewe esi time ma asị ka atụwa genuine vote amazịkwa ma federal gọọmenti sị ka banyela aka amara ụmụ mana asị nnọọ ka ndị mmadụ ndị citizen Anambra Steeti bịa tụwa vote oke ka njụgodu na ajụ na otu ihe nọkịta ọ bụrụ na ọ na Anambra Steeti kedu onye ya atụnyere otu ihe nọkịta ọ bụrụ kịta na ị nọ na Anambra Steeti na atụba vote na kedu onye dere m afọ onye ị ga-atụnyere dere m pati ị ga-atụnyere dere m afọ onye ị ga-atụnyere ife a na-ajụ m ndị nọ na Anambra Steeti na zam this question because ị ga-echeki ọ bụgodi na onye a dị otu a kedu onye na ya na-achọ ịbịa zọdịtin ife a na-agbakọ kedu onye na-apụta so gwa m ọ bụrụ na ị nọ na Anambra Steeti na-atụ vootu kedu onye ị ga-atụnyere deerụ m kedu onye ị ga-atụnyere gị nwa na-ekiri m dee onyere m onye ị ga-atụnyere ka i wee fụ na Soludo ga-ewu November 8 eruo na-eruo November 8 eruo na-eruo kedu onye mere ife ọ na-agbara onwe egwu ọ gbagọchago ife ma one o megodere enwe ndị nke etinabala isi na-akọ n'enufe a na-akọ na n'ọzọ ife nna ayụ abụọ ba sekọndịrị ya rụọ n'ọrụ na Soludo rụọ n'ọrụ na nkwa ka ọ dị na iyi achịcha nnọọ lituo rụọ n'ọrụ ime nwụrụ ya ụfụ mampasman aba mampasman mụ na ya gbawụ abara sekuniti udo gachi ka unu ama mgbe mụ na mampasman gbawụ mampasman ọsọ na-eme m ka mpụba ala ka onu ama mgbe onu na-anọ na soshal midia mgbe mampasman so eme mgbe aba agbara nze papa Igbo ka nna agba ala na Germany ga-ebunata mba anyị ka ọ jee nwụta ijiji na ebe a na-ere ogiri wee bịa gwọọ m kiricha mampasman ja na ife agba n'ụzọ edeka ife agba n'ụzọ ka na-emekọrọ abụ m nwa ala ọ bụrụ PDP ọ dị possible nwanne ifu nke PDP na taranụ
Ikwuo dị APC fe na-ewere awụ wepụ Soludo ti APC na-egwogwu PDP ọ na-echefu PDP gịnị akara aka akọ PDP na Naịjirịa. Ịma na-enwezibere ka PDP ịma na-enwezibere ka PDP na Naịjirịa. Nwe ike nọ na PDP guru na unu nwe ike tụnyere Peter Obi, unu nwe ike tinyere Tinubu, mana unu atụnyere ọdọ pati ya. Ọrụ ife nwe ike kwu mgbe a na-azere na-agụ na enwere ga-achụpụ ya na PDP na-aka ndị bụ PDP nwa aka nwee pati na-aza PDP na Naịjirịa. Ịma na otu a Tinubu nọ kịta n'ọsọsọ APC ka enwezi nke apụ ga bụ na pati Ojukwu ya da ebe a na-anabazi ọ ka o si wee dị ọkọsọ Soludo fọ Rochas Okorocha ji apụ ga wee win gbakpuo APC. Ọ dị ka Ebonyi steeti mekwa dị sente ọ Enugu na ama na ementenu PDP ebe a na-eje Soludo bụ apụ ga o ji eri. Geenụ ntị ka m gwa unu, o nwere ga-achụpụ Soludo na Anambra ọmụ gwara unu ya sọsọ ma Tinubu na onwe ya asịrị mba na ọ chọrọ itinye onye APC apart from that nwere ga-achụpụ Soludo. So ọbara ịma na agwagwo m unu inwe ike dị ka agbara chọọ ya adịrị gị mma ị na-enwegodo iwe about something kwuo eziokwu about that because na ị na-ewe iwe a stọpụrụ ife ga-eme ka ọ ghara ime. Soludo emefe kwesịrị na ọ ga-eme ọ mere ana mezi uru mezo were ekwe enwe so many things Soludo kwesịrị ime ọ na mere and o ji ọ na-ewe kwuo those things o mere ya onye na-ewe m iwe. Mana abịazie na nke mmadụ ịchụpụ ya enwe onye ga-achụpụ nwe ya ka onye bụkwa n'ife a ga-achụpụ ya one normal ka atụgori votu aka ya tụnyekwara ya one normal because of ndị na-apụta ọ Ifeanyị Ụba. Ọ bụ na Ifeanyị Ụba dị ndụ by now Soludo Soludo sef ọ mara akwa na-ele Soludo nwa na-ele ose n'ime afịa eme ojekwuru ndị na-ere okporoko Soludo na-ele. Ọ bụ na Ifeanyị Ụba nọ ndụ but Ifeanyị Ụba nọ so nwere dị anybody kekpọrọ ndị nwe na-apụta ke ndị nwe na-apụta ke ndị nwe na-apụta so ọ bụ Soludo onye nwe na-eje. Mana ife na-ekwu bụ Akwa Okuko eke isi na Onye Eze Jizọs ya lapụfa. Kedu kwa na-asị breeze show me love if unu na-asị breeze show me love adị ma ọtara dị tino love obozi physical something eche mana love bụ something ada afụ anya mana mputu na-asị mmadụ show me love a na-egosizi ya egosi ya agụ a na-egosizi ya egosi. Ọ bụrụ na nso na-ebịa ntụwa gị ime ọ bụrụ nso na-abịa ntụwa gị ime o sokwa na love a na-ekwu ekwu ya mụ atụwa gị ime ịmụtabara m ụmụaka maka ọka esi eme oge gboo nwaanyị ị nara anya nwe ka ezi ịgbọrọ mgbara gị nwa so agụ ọbụla ebe nọsọ na-atụ gị ime mụbara m ụmụaka anyị azụba ụmụ enwela ọbụ mmechi oge n'ụwa karịrị awa na anyị amụba nwa ka ọ na ọma adịghị mma nne ọka zaza n'iru ọra ọ na ọma adị mma achọrọ m ka ezi ya dewa gị ebe a kịta ife m kwuru ọ bụ eziokwu ka ọ bụ asị. So ọ bụrụ unu na-eche na Akwa Okuko gburu mmadụ eji wee jiri ya azụ ma ọ na-eke hit gburu mmadụ eji wee jiri ya azụ ma ọ Onye Eze Jizọs gburu mmadụ mba ọ bụrụ ya ọnụ ọ bụ na agụkwa atụ amị eme anya amụba ụmụaka ya bụ dị enwere ịfụnanya mmadụ ga-egosi mmadụ n'ụwa abụrụ jeniuri ịtụ anya ime. Udo dị nwanne udo sendịkwa meseji na messenger ka ọ ya bụ mmecha ka nza gị ị na-adị Chinedu ka online ka dị na-ema Chinedu Frank ọ ka online Chinedu ka online ofu ta garụ Chinedu Frank ka onye nwanne anyị nwaanyị ego ka o je rie nri ozu ka o je rie breakfast ada agara ọrụ nne gole ka eji eri breakfast na be anyị igoru sachet milk egoro ka eji eri breakfast na be anyị igoru sachet milk igoru ifena igoro ofu achịcha ndị nke a na-ada enwere ebe enwebe dị ndị nke a na-ere na be anyị ndị nke a da enwere ebe ọ da agara ọnụ ọ bụrụ ofu akara igoro ka ihe etinye n'ime ribere Chinedu biko nwanne anyị nwaanyị nyere m ego breakfast ịmụ ego n'ebe ego breakfast ada agara ọrụ
na-ege kwantị ka ngwa gị ego ife ị ga-enye ya sọ ga-eburu ego bụ ihe ka m na-ege na m ntị nne Chinedu ya chapịa Chinedu onye nye gị ego breakfast iji egoro ofu sachet milk ka anyị wegoro ya na na-ere ya 250 sachet milk 250 ọhịa karị 250 sachet milk 250 igoro ofu achịcha bụ bread enwe ndị nke anada enwe lebe igoro nke 450 goro shuga 10 naira ya goro shuga 10 naira gone ka a na-ere ụmụ sachet tii a na-ere ma mmiri nwa ụmụ sachet tii ka mba ma 1 million a na-enye gị mba ọ bụrụ enye gị 20k bịa buru m iwere 20k wee rie breakfast Soludo na-achị na mgbachede were ego na wee rie breakfast nne ya adị anya ukwu anyị 20k ka ị ga-eji wee rie breakfast n'ụtụtụ 20k ka ị ga-eji wee rie breakfast akwụ na ife a na-ekwu ndị be anyị na-ebe ego ne ka eji eri breakfast na anyị denia ka ife mabụ breakfast ihe ajọsụ gbabajegoro ụmụ achịcha na ụmụ bred anada enwe ebe goru sachet tea goru sachet milk goru ọbụrụ chugi goru siwara nwa mmiri ọkụ weta kọpụ wunye tii a wunye ife agbanye mmiri ọkụ siwara bred na-esuru n'ime ya na-ata breakfast ọ gabe abinu umutu John otekwana ka ego si ada nna John otekwana una nafia osighi 20k enwe mike nye mmadụ 20,000 for breakfast enwere ife sọkwara mmadụ rie n'ụwa bụ breakfast na buy geru 20k elesi ma ije na big hotel jerie ọ bụrụ maka ije na shop ebe a na-egote normal something gote ịmaka 20,000 a na-akwụ ndị secretary for 1 month nwatakịrị nwere obi wee na-achọkwa ka mama ma atụbeghị ebe wee na-enye m odebera ntụzi ikwuche Chinedu nye ya 5,000 nwanne nwoke si ya 5,000 wee na-echekwa mama atụ nwatakịrị gị ime marazi ọ bụ na ntụ nwatakịrị ime nna ozi otu agbara arụ adịghịkwa nwa nwekwa ife ori biko ya send tụrụ anyị 300,000 ka e weje gbagharịa chọọ ife nwa ya iri onye a na-atụbeghị ime asị m nye 20,000 n'iru unu niile for breakfast chukwu ego ka ọ na-ego na eziokwu ya fụrụ omume ụmụ nwaanyị akwana anyị ma na-agwa unu kwụsị na ụmụ ife unu na-eme and to give her 100k is nothing. Uche anyị enye 5k weta 95,000 ka etinye n'ime ya ka enye ya Uche ịma na iburu ezigbo mmadụ otu ihe nọkịta ikwesị isi agbara nze ị na-agbanịkwana ị na-enye ndị ngwachi agbara nze chee ada anyị nwaanyị weta akaụntụ ka ntiri gị gụọ na onwe gị kịta nwa ị na ada anyị nwaanyị akaụntụ nọmba ya na tiri ego uwe oge emebi mba nwanne ka m gwa gị eziokwu maka esi Mazi Nnamdi ka nsịkwa gị na ọ da agụmakwụkwọ ọ na-agụmakwụkwọ nọ na ịbịa ndị chee datin too much o mee BP ma ọ gbago onye a mere sometimes ọ dụrụ kọrọ ma achọrọ ikwu okwu ọ bụrụ na m achọrọ ikwu okwu the anger m na-eji ekwu the na dị too much ọ na-agụ m akwa if not for anything mbọsọ ọbụla Mazi Nnamdi Kanu pụtara onwezo ga n'ala Igbo bụrụ egbe free Mazi Nnamdi Kanu onye ori ọbụla free Mazi Nnamdi Kanu ndị kidnapper free Mazi Nnamdi Kanu onye afụrụ ugbo egbe ọmara because fa na-eji egbe na confuse ndị mara fa na-asị free Mazi Nnamdi Kanu afa na-ekwu ọ na-ewute nwanne na doctor si m dị careful of my health onye ma unu n'anya unu afana m ada abazi oke mba na m ejizi nwa ya ekwu okwu nke ikpeazụ adị m etizi onu omebe ka m si eti mkpu gwa onwe gị eziokwu aka iji mara agbara nzọ ka m si eme vidio beba odozu mkpu m aka egbu nche n'ọdụ ya jogozi m butuo Chinedu nye ada anyị nwaanyị 5,000 oyezu oke ka anyị wegoro ya na ọ chọrọ igoro ọkpa ego ne ka a na-ere ọkpa o nwere ike ịtacha ọkpa 2,500 o nwere ike ịtacha ọkpa 2,500 ma ogologo ọkpa 3,000 goro akamụ 1,000 goro 2 o nwere otu esi wee mee ka 5,000 yara inye mmadụ breakfast na be anyị o nwere otu esi wee mee 5,000 ga-enye mmadụ breakfast na be anyị ọ bụ na asị achọ nke unu dee ọ bụ na ife nkwuru basị dee na asị ma agbara nze na-asụ na omezu dee na ede onu nwa na be anyị mmadụ ka o si adị
Open no to you no na 5,000 ama enye nwu breakfast. Achọ nke dem si ba balance 5,000 ama enye nwu breakfast. There ka if. Una the comment na this video. And only one apple of corner Libyan. Then comment na this video come for. Then comment na this video come for. Only one apple of corner Libyan. Then comment. 5,000 ogenye nwa ada nwa breakfast n'ụtụtụ a. Achọ nke unu si m na oyi nwe mo na o meme nwe. 5,000 ga-eme nwe na. Ka kwa first bill ka o nyere mo. First okay, ona ịma na first bill ka this lady nyem. So ODM 20,000 na first bill, second bill ya be ga 70 or 100. Before ya na-eje 1 month mmele etipia. Una chọka mmele na social media ba yobu na ego. Tinye account number donate for agbarant. Check enu ni anu. Fa first bill ko pia am 20. First bill ko pia am 20. Na 20 gba nke na. Na first bill it depends. Apparently it depends. 5,000 oge zuru gi for breakfast. As na me it depends. Zamia 5,000 oge zuru gi for breakfast. 5,000. Ego ne ka na ere okpa. O adai nwanya amata chọkpa 3,000. Obuna akara ka ọchị to nwe ike tacha akara 3,000. Ọ na ataka onye. 5,000 is too small. If 2,500 will be enough for them to go here. A day one is na 5,2,500 gaze. We can ask na 5,000 the poor. Mrs. Yenu Niano. It's a yes, it's a more increase if we are Bruco for as for me 2K is okay, but I don't know for others. Yes, na. Ngwacha ka bia ego ne ka na ere okpa oba na ekechi na otabu ego ne na chi shop na otu ego ne ka na ere okpa onwe ike na ka iwe na okpa gara go onu fe na taba mgbawa mgbe oge gboo mgbe afọ mgbere ụfọdụ n'ime unu bụ 2 naira ka anyị na-ego 2 naira ka anyị na-ego okpa ka anyị wegodo kịta na ere okpa 15 ogoro ibu 3,000 ogoro akamu 200 or akamu 300. Nkọ mata kira kana sintu nne me 120k merụ no mebere 120k enwe nwaanyị nkanyere ego ojugo gbapta nwa ya n'ụlọ ọgwụ 2 days ago. Enwe nwaanyị nye 370,000 ojugo gbapta nwa ya n'ụlọ ọgwụ 2 days ago. Kebu nche na nsi eweta ego na furu ebe ne ma de donation. Ekana ga 20k is okay. O breakfast o we problem ịchọ iji 20k wee solve. Because akiji ede 20,000 na. O aba is 500. One okay, you know, unu no bro ebu na eri nni na. Mmego sunu mgbe na emi isi oba mgbe na esi ya. Enwe m oba, enwe m abacha, enwe m ụkwa, enwe m fio, enwe m akịdị, enwe ife nna nworo. Enwe m anụ krokodil, enwe m antelope, enwe m anụ ewu from bai, enwe m nchi. Ife ni na mma gba echuru unu, enwe ife nna nworo. Enwe m ụgba nwe. Na what I deserve. Investment mbo na afọ m ka ọ na-ana. Na je events go to bank get banket. Only the African na post you. Na Germany because ịchọrọ na iri ya sị na enwuọ na anwụọ. Maka ndị mmadụ kwesịrị na ekpere ga-ekpere enwuọ na anwụọ. Ịta mbere ọba. Unu na amagharị na chop jeneri nne Germany. Echizi na-aba anyị gbọta nwaanyị tupu nwaanyị a na-eyipụsi akwa uwom. Etibe mgbu. Ebe ọ bụ na ịda atọ bụ gosi na nri ndị Germany ka ị na-eri. Otu isi eri nri ndị Germany kịta echi na na-aba anyị jenụwa nwaanyị. Ma ọ bụ ifu nwaanyị n'obodo a. Gị na nwaanyị nọzi anụ na ka nwaanyị yipụsi akwa ozugbo uwom. Ị na-alụba n'ụra. Iya agba mbọ ka ị na-eri nri ndị be anyị. A na-eme order from buy order na Dusseldorf ije ebe a je buru ya. Ị na-eri German food. Ọ bụrụ na ị na-eri German food. One day we ka agwọ na agwọ. Ka abụọ 2 minutes wa ka abụọ 3 seconds ma Chineke gbakwa agụ ọkụ. Ka ngwa ga-esi
ị na-ajụ mama onye ike tọkwa na-ajụ ma esi ọkpa gịnị bụ ọkpa iweta ọkpa itinye na ọ bụrụ na igwe ma ọ na-efe itinye ọkpa ịchọọ ibu ụzọ gbanye mmanụ warm water egbuo ya merikọbịa imericha sọsọ ife na-etinye n'ọkpa bụ nnu ose na mmanụ ụfọdụ adịm etinye mmanụ nothing else ụmụ ife ya na-afụcha ndị mara na-etinye eze ma ọsịsa mụ adịm etinye sọsọ ife na-etinye bụ nnu na ose nke a na-akpụ ya ịgba maọbụ ntinye mmanụ na mama esi ọkpa onye na-epost na Facebook ọ na-ede afịa oke mme emezi ebe na-eme isi ya tatara ebute m ọkpa bute korokodai bute anụ ewu bute ụgba bute ose bute fiofio bute akịdị ọ daa na Dusseldorf nwa ebe a na-akpọ Dusseldorf ije ebe a ji buru ya ebe na-ebute bụ 100 kilo 100 kilo ka m na-ebu feje send 100 kilo 1 million 100 kilo 1 million naira with Turkish Airways ịchọ enye gị nọmba the guy ị na-eje ọkwa ife na African chop gị ihe anwụkwa ị na-eje ego ọgbọnọ na ndị Pakistan ife na-azụ ọgbọnọ ndị Pakistan nwere ọgbọnọ n'obodo look at these people. So you're not even eating healthy. I'm a sure man. My grandmother kuziri nke esi esi. Ama me maka am esi my mmemme ọkọ n'ụtụ. Ọkọ ife nchi iri. Hey, fa nwanne nwoke kwu ewute gbuo m. Adị mara ka itinye mmanụ nke a bụ ịgba nke na etinye mmanụ nwere ka ọ na-esi afụ ma nna ọkpa egbugo m maka chukwu ọkpa egbugo m ịmaka na-emecha ọba enwe ike mmecha anyị ngụọ ya ọnụ ngote ya fere ka ebe 12 or 10 tupu 6 hours ntakpọ ya ntakpọ ya arụ niile agba gị gara ifu nwoke nwoke ame ndazụ na nwoke aka nwanne anyị nwoke mere ọnụ wee na-aje na ma na-abịa ka nsi afọ agba na Germany so afịa na ife oke awụdị ka ị na-ejere ma ndeto onwe ebe a ka ị na-eje egbu ngwongwora mgbegbu ị na-eri shuga so ị na-ebutekwu bushmeat from buy ịgwa ndị bụ urufe egote ewu a na-ele ofu ewu 200,000 a na-ele ma 250 depending ụdị ibu ewu abụ fagote dị ewu fe gbuo bee ya ọ dị 5 fa amịa ya n'ọkụ ọkpa akpọ egote antelope amịarụ gị a na-ele krokodil enwe ndị a na-ele 500,000 enwe ndị 600 enwe ndị 400 enwe 300 odipende na size ọ egoro dị krokodil ebepụ isi ya beere gị ebe dị ka ebe 5 mịalụ gị ya na-ejegosi unye taa ofe achizi nsi ikpeazụ nsi eji krokodil wee sie ọ na-atọba ka azụ ịta ya ozugbo ọtọ gị ka azụ ịtatụbazi obere ọtọba gị ka anụ akwa ngosi nwere na vidiyo m mere ikpeazụ na-eri vegetable soup onu na be megosi m krokodil ana na-aghọtakwa unu iche na enwe ebe ọzọ ị ga-ebi ndụ gị akwa ndụ gị ka ị na-ebi kịta ahụ otu ihe nọkịta bụ ndụ gị ka ị na-ebi kịta o tego mkpọdaba food from buy na ọ na-abụ ife tata o tego ezigbo aka na ọ mmadụ one of my friend introduce to the guy o tego n'ezigbo aka ọ bụrụ ife tata adị m aghọtakwa iso na ndị na-amagharị na supermarket eji ego ọkụ nwụrụ anwụ ata no wonder no because ụfọdụ ide kọmentị na-asị kọmenta kịta aka nwata ife yo problem bụ ụmụ ọka nwụrụ anwụ nata na unu a na-eresi na supermarket ka ị na-eri irie na ịtapụ ụta aba na na-ekoga anyị n'obodo oyibo nwanne ma ọ da nri na be anyị ebutere ugo ọgbọnọ ga-abụ na isi ya ekpodunata ya ọ yara ayafu ọgbọnọ ịgara nke afọ ọ yiri ada adị nna gị nke nna akpụ ya ịgba nke a na onwe ka o si atọ m ije ya so na baị ka m si ebute ife niile ifu na-eri o mma mma agba echuru unu fim taa ka unu kwetanụ
ka ngosigoro unu obere ife kịta ka unu wee weta ngosigoro unu ụgba just ọkwa na ebe a kịta ka ngosigoro unu ụgba dị nso unu chere mụ na unu bụ ofu Unche na-egwu ka a na-egwu uneche na-egwu ka a na-egwu afọ nna tu uneche n'ogiri uneche na-egwu ka a na-egwu ya echọkwa unu ife n'anya o ị na-afịa unu mara ife dị ife otu ọ dị kịta ewupụta ya tinye na n'ofu ife sie mmiri ọkụ suo ozu ọfụma ịgbanye mmiri ọkụ kwuchie ya after 10 minutes ọ wọrọ ụgbaba ọ dịka ụgbọ aka bee kịta otu ife ọ gbachara nkụ kịta jos tinye ya n'efere sie mmiri ọkụ ọsụ ọfụma gbanye ya kwuchie ya after 10 minutes ikwue ya taa ya ọ dịka iji egote ụgbana nke ndị na-egbu ụgbọfa na-ebenye gị unu chere egwu ka a na-egwu unu chere egwu ka mba ebe a mgbe ị nwụrụ ịnọ Germany ị na-amanyere na supermarket eme ị na-eche ka ife a na-eme ndị ebe otu ihe ejegoro tupu nwaanyị a na-eyisisi akwa iri tuo emebi ụmụ nwaanyị kịta na-akwanyeziri mmadụ ugwu ọ na-akwanyere ugwu gịnị ka ị mere ka ọ na-achị isisi akwa ịbịana ebe dị sin zitere aka mmeje chọtụ ma antelope gosi unu ya ma nchi gosicha unu ife niile unu were anya unu wee fịa ọ bụrụ ele amụrụ m n'ala Igbo nto n'ala Igbo nne m kụziere m ife niile so enwe ife nna mụrụ ha na-eri enwe mfu na antelope ma isi ya nwee fu goat ma isi ya nwee krokodil nke ngosigoro unu ebe a n'ofe egosigo nke unu krokodil n'ime ofe gosigo ndị asken ya nwee ma anụ nchi ife ọzọ nchi igo kịta bụ dis kedu m afọ ọ bụrụ ọkụkọ ka ezi m afịa ọkpa na ọgazi ya onye bụ ife ọzọ m eweta na baya kịta even sef onwe anụ na-agụ m ịta na ọ na-achọ m ikwu ebe nkwu ebido onye asa m anaka n'ime na data anụ na-agụ m ịta ọ na-amụ mfụchara ebe ndị mmadụ na-acha na Facebook ọ na-agụ m nwanne ha jee si ya bụ oke mmadụ ma nke bụ eziokwu na Soludo na-aba second term Soludo na ọbazi uche ya adị ahụ ọba uche ya adị ọrụ ọ jara pụgodo ya akwa ọkụ fa ekeghị itu na Onye Eze Jizọs aka fes enwe ife these people mee fe gburo mmadụ Soludo rapụfa ọ na-asị na hafọ m ive ọ na-ekwu n'ọba na kesi bago na kọtụ na aka ya adọrọ Soludo aka ga adọrọ gị na George akọ ka nwe pawa ọrụ Naijiria ka anụ gị na George akọ ka nwe pawa Soludo ịka George nwe pawa George akpasuo gị iwe mee transfer so biko si mee kama ọ bụrụ onwe ka esi eme something eriji agreement with royal akwa ọkọ fabaje court of appeal dey guilty for if na-ekwu eri na social media onwe ka esi eme ya abi dey guilty amarazia dey no state e fa pardon fa na yard pass man na join kuna na security so biko sera pora ya akwa ọkọ ya nata ọ bara tụrụ dibia so far na ogburu mmadụ and ogburu mmadụ because ọ bụ na ogburu mmadụ Soludo aka gwụga na ndị a na-egbu so far na ị ga-efe Soludo kwuru n'ọba 100% fe ogburu mmadụ nọ na ifefe na-eme na social media na ime na akwa ọkụ bụ obere nwa kpatara aja ego dị ego bara ya isi birod na onwe ego bara ya isi onwe ife dị iche ụdị ife akwa ọkụ na-ekwu na nke birod na-ekwu
Billionaire knock na bekwe go na Lagos worth 1 billion. No na-enweta so amount of money every month. Udosi so na-ekwu ọdị necessary. Gị nọ n'obi kuba na-adị ekwu udo okwu. So obere nwa ka billionaire bụ. So ego ọkpata abalị ya isi ọ na-ekwu. So Akwa Okuko kwuo nke ndị mmadụ abịazi na-abịa afịa na ọ na-eto ọnụ ma ọ gịnị. Enwere onye nọ na eji Akwa Okuko ga-enwe udo ekwu aga Akwa Okuko ka ya dị na-ekwu ife ọ na-ekwu. What of billionaire? Ịdanụ nke ya nwere ekwu nke. Ọnụ nọ n'ọgbọ ebe gị bịa n'ọkụ gosi gị swimming pool ya dere afịa n'ime na-egosikasị gị ife dị iche iche. Ọ na-ede afịa. Unu ada afịa. Ọ maka Akwa Okuko na-eme dibịa. Emere ya sị mma na Akwa Okuko kwunyere so many things ọ na-kwesịrị ikwu n'iru akwụkwọ ekwere m ekwe. Mgbe a jụrụ na enwe kit oje dị na ya, kwesịrị ịdị na ya. Ọ kwesịrị na ọ na-eme okit. Ọ na-etinye pasị mmadụ n'okit. Mana ọ na-eme okit. Na gọọmenti sị na-asị faburu okit dị na bịa ka baje na ma pasị mmadụ adị n'ime ya. Ọ kwesịrị ịdị na ya na ọ na-eme okit. Ọ by faith ka o ji arụ ọrụ. Ebere a na-ewe ọrụ by faith. Ọ ndị pasọ kpere ekpere na-aga n'ihu. So o mere go okit ọ bụ na iwere faith ọ ya na-arụ ọrụ inwe faith ọrụ ọrụ. Enwe ife adị edina ya edina ya. Nke ka ite ọ kpatara ego. Onye ebere na-emere ife ya ga-eke ite. Onye eze Jizọs nke abụ na ịma na arụ adịra eburu ya after almost 8 months eburu ọ na-atakwasị Soludo gacha nri ya n'elu. Oh, so man passman na-emebi ife security. Amakwa na man passman na-emebi ife security. Ana fos pa man passman. Ko ya kacha ngwo no tinekwa. Sile kwa man passman. Ana mu ya kwa man passman ko butuo. Mbo no ko di ocho na ya gbadoro yoso. Ota man passman ocho na ya gbadoro yoso. Ekwo maka egbo na social media o mata. Ebo ya ebe ka opu. Man passman ya butuo. Ndo man passman digidigi se for man stand ya. When ya butuo. Aye ekwu maka ya. Obo no ka ekwo maka mechie Facebook page. Ngwo maka man passman boss no ga mama ba gbara nza ka mgbara maka na abụ m nwa. Ọnụ ka abụ m na ọjụkwala ese. Onye bụ na n'ụzọ wepụta picture agbara nza gbagodo afa n'isi m. Wee ma ife ọchụ ịmụ ọ ga-arụ ọrụ n'isi ya. Isi na-egbu ogiri nke na-egbu ogiri anyị kwuo ya onu. Anyị nọ bakasị bịa anyị nọ bakasị wa. Ị na-aghọta. Mana maka na ọ na-emebi ife security echere m ma ọfụ a ka ọ bụ azef udo gaji. Ma mba atama. Hey! Mamba man ọ na-achọ ka ekwuo maka ya acha dị tin na-abịa n'isi ikwuru amaka ọgbapụta gwọgwọgwọ. Okwu 20 ọ tụọ 15. Tugbuo onwe ya n'iru bụ nwatakịrị ya na-agwa. Mana ya butuo. On a normal day, I like Akwa Okuko. That makes you so. Akwa Okuko nwere style. Akwa Okuko nwere style. Ile were Akwa Okuko igwe. Abata go tukwu bega na gịnị ka o mee. Ese na na arafu our youth. Mana ire ọbụrụ ebe mọnsọ na anyị encourage our youth. Ndị isi ojii. Ile were Akwa Okuko igwe. Ajụwa gị sị na Akwa Okuko na arafu our youth. Mana ị like ebe mọnsọ na anyị encourage our youth. Akwa ịmụ unu bụ ndị ojii agwagwo m na mụ na ada eme ofe ife maka unu na-adị sentimental too much. Enwe ajụjụ m jụrụ unu mbọsị unu akpọgide m Igbo chaa m iwu na-azara m asịrị m unu abịa na ala Igbo tata kịta Fada Mbaka gịnị bụ ezigbote ife Fada Mbaka megoro n'ala Igbo Akwa Okuko na mere titudo nwere exam da akwa iso si iku unu kpọ achọ nkunu zam da akwa iso achọ nkunu sim no ife akịta bụ ezigbo ife Fada Mbaka mere n'ala Igbo and Akwa Okuko emere because Fada bụ na-eme spiritual something. So gwana me ife afọ gwana me ya so otu esi ejidezi Akwa Okuko anyị asịrị anyị amara ọzọ onye ọ na ọ bụ ọsị nwanne anyị mana ọ bụrụ na e gosiri anyị na o gburu mmadụ ma na o kidnapụrụ mmadụ so anyị edina ya undina ya wu no deny him even make ite anacha n'iyi maka eko ite kacha wee na n'iyi n'ebe a niile empowerment so e mara na Akwa Okuko bidochara pipụrụ afịa ndị ọ na-enye ego biznes unu ada afịa gị nka nke ahụ onye nyere mmadụ ego ka o wee bidozo afịa gịnị ka o mere ọnya ọnụ na-ada na Akwa Okuko na-enye ndị mmadụ ego ba iju ebido zụba afịa mgbe ọ lụrụ ụzọ ebe ma mpa mmadụ ma mma mmadụ ọnụ na afịa ka anụ isi na mama nweta nna mba na unu na baghị akadị m na anụ ụfọdụ na mara enwe nwa anụ niile mara enwe nwa anụ unu na baghị karị bụ na ịma na abịa n'ife a na-eri n'ọnụ
unu nwa nọ na be anyị karịrị anyị eri ezigbo nri anyị na enwere ike ịma aka efu unu nwa nọ na be anyị ka anyị eri ezigbo nri anyị na-eri ebe a bụ kemikal ife ọ bụla ị na-egote na shọpụ ị na-ata n'obodo a bụ kemikal ka ị na-eri ma igwe onwe gị eziokwu so unu ka anyị eri ezigbo nri mụnụ na-enwere ike ịma aka maka nnata anyị fụ ka nna adị nna asụrụ mmanụ ife ilu m abụba ịghọta. Nwanne, any update about Mazi Nnamdi Kanu health bụkwa nke alọ ya kwuru. Akwa nke alọ ya kwuru nwanne. A donation minister has a football club ka njụọ ga ajụjụ. Alụ one ka ịnugoro afa Mbaka. Alụ one ka ịnugoro Akwa Okuko. Ị ga-ewe onye n'ogo more than 3 decades wee na-akọmpa Akwa Okuko n'aka anọbe more than 1 decade. How many years ago Mbaka survived Mbaka nogo? Ka ihe eju etu onye Jos pụta. Ị na-echeki ihe echeki mgbe onye apụtara iwe cheki ife onye amego na nke onye amego. Ịgbakwa Mbaka anyị nwa bido GTC Mbaka bụ my godfather. Na GTC ka anyị na wee bido adoration. Mbaka ọgụ. Mgbe Chimaroke ban ọkada na Enugu steeti, ọ sị ndị ọkada gote helmet ife gotecha. Ọ mụ na Mbaka na ndị mmadụ so wee jee na gọọmenti haus ya na-eme demonstration maka na ọkada abanụ n'Enugu steeti ngwa. So ọ bụrụ tata Akwa Okuko kapụta n'ụbọchị ya na menti ndị mmadụ ji were Akwa Okuko bụ na ọ bụ dibịa. Because nwanne anyị nwoke biro afụgo ebe so many people that complain on that app ya riri ego fa na that app ya riri ego fa. Unu niile mesisi ọrụ sị na na-achọ bring our border down. Mana kwa ndị Igbo na complain that you know. Eje na nke Akwa Okuko na plastic ejide ka akụgbuo. Ọ bụrụ na eje na compound Akwa Okuko ite adị abafe nene n'ime ya, ọ bụ na ọbara mmadụ dị ya ma ọ na aka mmadụ dị n'ime ya. Anyị agbọpụta Akwa Okuko na ama anya were okwute tugbuo. A ga-akpọ ọtụ ya n'ama anya were okwute kugbuo. Mana ọ bụrụ na ite a niile na ọ bụ usu nkịta na ife nna ka o tinyecha n'ime ya na gene. Ọ by faith. Ọ ife unu kụziri anyị. Akwụnsi ka emefe spirit. Ọ by